Ọ bụ ụzọ mmemme abụọ nyegara Chief Chiemezie Ibeanu nke Ụmụdịọka Village na-eni na kansụl ime obodo Anọcha dịka o merebere mmemme ọgbụgba afọ 70 eji wee mmụọ ya nọrọkwa n'otu aka wee natakwa nkwanye ugwu award abụọ gụnyere Defender of Ọzọkpala Traditional Title yana Royal Cultural Ambassador of Igbo Nation and Traditional Values site n'aka akwụkwọ akụkọ Free News Magazine bụ ndị jiri Port Harcourt wee mere ọnọdụ. Onye ọla anyị bụ Emmanuel Okonkwo kọrọ anyị akụkọ a n'ozuzu oke. Ọ na-enye Chief Ibeanu ya bụ onyinye nkwanye ugwu onye ji ọkwa onye isi oche nke Free News Magazine bụ Maazị Obinna Mbọnụ kwupụtara na ya bụ Chief Ibeanu bụ nnọọ nke o nyere onyinye nkwanye ugwu ahụ n'ihi ịgba mbọ dị iche iche ọ na-agba ịhụ na ọ kwalitere omenala nakwazi ejirimara ndị Igbo ọkachasị ebe o metụtara obodo Neni na mbọ ọ gbara ịhụ na ọzọ dị iche iche a na-echi n'obodo Neni bụ nnọọ nke chawapụ ọkachasị na ọzọ ọkpala ọzọ eze ọzọ ikwele ọzọ ọzala nakwazi ọzọ enyisi ndị a na-adịghị anụ aha ha na mbụ ka abụzi nnọọ ndị a na-anụ aha ha dịka esi anụ aha ọzọ ezeani Neni ma mekwezie ka ọzọ ndị a niile bụziri nnọọ nke ndị mmadụ ga-enwe ike na-aba na-etufughị nnukwu ego n'ịba ha n'okwu ha dị iche iche. Ndị ihe Chief Ibeanu na-amasị nakwazi ndị enyi ya ndị gụnyere ọkaikpe ka anyị na-ene Chukwu Ananwune, Chief Timothy Moto, Maazị Emenike Ghabọ nakwazi Maazị Obini Ọnụchukwu kọwara nnọọ Chief Ibeanu dịka ezigbo mmadụ na-enyere ndị mmadụ aka ọkachasị ndị ụwa na-atụ n'ọnụ ma kpee ekpere ka Chineke gaa n'iru n'idebe ya ndụ na inye ya arụ ike. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.